Ndị be anyị bịanụ ka anyị mụọ asụsụ Enuani. Tata ka anyị ga-amụ afọ ụmụ anụmanụ dị iche iche. Awọlọ, lion. Efi, cow. Onye ewu, she goat. Mkpi, billy goat. Ọkpa ofe Igbo, rooster. Nnekwu ọkụkụ, hen. Nwuriom, chick. Ezi, pig. Ezi ọfịa, wild boar. Anyịnya, horse. Atụ, giraffe. Ebiozala, wildebeest. Eneyi, hippopotamus. Atụ, buffalo. Ajiyi, crocodile. Akambo, pangolin. Akatamkpo, agama lizard. Nkite, dog. Onogbo, pusu, cat. Azụ, fish. Ugo, eagle. Egbe, kite. Agwọ nkwọ, hawk. Agwọ nkwọ abụọ, falcon. Utulukpe, black eagle. Ozugunzugu, owl. Ụgbana, goose. Ọbagwụ, duck. Nduri, dove. Ndo, pigeon. Asha, weaver bird. Eneke, swallow. Nzia obuonu, sunbird. Kporia kporia, sunbird.
Okere, hawfinch. Ọ̀gàzù, guinea fowl. Kokowa, bush fowl. Idonka, spider. Akpị, odogwu ọzala, scorpion. Agbụgba, millipede. Akanze, centipede. Idido, earthworm. Pasicolor, green earthworm. Abụzụ, locust. Oriakpụ, cassava locust. Efimkpana, grasshopper. Otiokpo, praying mantis. Amunamuna, firefly. Izizi, housefly. Agwọ izizi, green butterfly. Anwụnta, mosquito. Odudu, sesefly. Ọlammiri, dragonfly. Ọbamkpi, soldier ant. Adakada, fungus beetle. Akwụ, nuptial termite. Ọkịka, termite. Atụrụ, sheep. Ebunu, ram. Ajụani, viper. Eke, python. Owu, cobra. Enwe, monkey. Adaka, chimpanzee. Ọzọdimgba, gorilla. Awọ, toad. Agịgala, crab. Ịsha, crayfish.